doing their job. That is exactly what we are expecting from them, and they are doing it perfectly. No, it's Please. It's not that cool. It's not that cool. I'm not that good. I'm not that Please, let's go. Position, no distraction, please allow him. Let's go.
Otu a. Ọbụrụ m dibịa. Aha m abụ ọlịa. Mana Chukwu bụ aka na-abụ ọlịa. Ife anyị na-eme bụ omenala Igbo. Asị na omenala Igbo ga-adịgide. Omenala Igbo agha analele. Mana ọ bụla eziokwu Igbo ọlụ m ise. Okay, wow. Hey! Abịam n'ahụ. Abịam n'ahụ. Hey! Nah, this man Gịnị na-eme? you're not supposed to. Gịnị na-eme? Nah, I don't know how to do it. You're supposed to be from the company. They said that this guy, now you call the chance with you, they talk to you, this and that. But what did they tell you? Nah, I never tell him, you know. Otu aka ọ dị. Ahịa kwuru ka a na-eme. Odogwu nọmba atọ oji fon eme ọgọ. Odogwu nọmba atọ oji fon eme ọgọ. Ahịa kwuru ka a na-eme. Eyi! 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 Otu aka ọ dị. Otu aka ọ dị. Akayo. Oji fon eme ọgọ. Kafu ya n'elu. Otu aka ọ dị. Get in charge. Thank you so much. Wayo. This man will play the guy. Wayo. You do that way. Wayo. Ekele melu kenari. Keni ikuku. Na bababara m eluigwe na-ejere uche ozi. Nasi kalụlụmụ. Ndondo. Nkanka. Otu aka ọ dị. Mmiri aka na. Azụ ahụ na. Eyi. Ajala ga-aba wele. Ana mapasa na ọbụla wele. Otu a. Ime mmetụ aka anyị na ga-abụrụ mmazi. Ọmụmụ nwoke na ọmụmụ nwaanyị ha na-abụrụ nwa. Amụkwa na ụmụ maka na ụmụ na-amụnye ọkụ n'ụlọ. Ọ bụrụ anyị wee bebe akwa enye mmiri akọkwa dị n'isi. Osisi bụrụ anyị atụ mgbu ikuku were ya ebuchi. Mana ọzọ ọmụmụzi nke ya onye ọbụla nchọkwa ntị ka mgbagbo okwu. Ị ma na anyị na-egbu emu. N'asụsụ Igbo na-anazikwa anya. N'asụsụ Igbo anawazikwa anya n'ụlọ. All right. Thank you so much, Ichakude Joseph. God bless you. Let's go. Thank you. God bless you. Biko abụrụ na ka Ichakude mere dị ụlọ mma biko kwara na ya. Ndị Ichakude ebidowo egwu na anyị ebidowo egwu anyị ji emete ndị nọ n'ụlọ. O nwere ntị bịa n'ụlọ ịgba anya hụrụ gobia kiribe egwu